marathon biko achọrọ m ka etiri m ọnụ n'okwu a. Abịa m obodo Sauti ka m bịa ọzụrụ. So wee bịa wee mitie di m ebe a, and di m bụkwa na onye ochie n'obodo a. Ọ nụrụ nwaanyị obodo famụta ofu nwa nwaanyị. So nwaanyị obodo wee bịazie nwụọ mgbe nwa a ka pere mpe ka ọ mụsịrị nwa a, zụgote nwa obere, nwa erubere 5 years, nwaanyị obodo wee nwụrụ. So mgbe ejizi wee mata di m, mgbe m ji wee mata di m ji wee matazie m, mụ na ya na-abụ ji wee mara onwe anyị. Nwa nwa ejebego ebe 7 years to 8 years. That's ọ bago 8 years mgbe mụ na di m jizi wee kwekọrịta na anyị abụ di na nwunye. O wee kọwasịalụ m ka ya na nwaanyị obodo si wee biri, na nwaanyị obodo o nwetara mgbe ọ bịara obodo a ọfụ, wekwara ya wee nweta akwụkwọ. Kịta di m bụ citizen n'obodo Sauti. So wee sị mụnwa ka mụ na ya na-apụ n'ụba, and ọ nụrụ nwaanyị obodo a anụ, and mma nwunye di m anụnwa, mma nwunye ọga m anụnwa anwụgo. So o nwere onye ahụ edusalụ nwa a. Ọga m wee gwafa sịfa na ya chọrọ idu nwa a, and na ife a emezie ka ya chọta nwaanyị ya na ya na-abụ ya nụ ka o wee nwee ike nodo nwa anya. Fa wee kwete, mụ na di m wee biri, wee sendị ego isi m na be anyị, o wee nụba m. Mụ na ya na-abụ wee biri wit nwa a. So mụ na nwa fe ebizie wezielu nwa asị nwa m, nwa tote kpọwa m mma ka even ma kịta ọmabelo na mmịa, ọmabelo ebe mmịa. Kama na nsogbu na-enwe skịta bụ na di m ịmaka obodo, ime ife obodo nyere a na-esi na dice a na-atụ anyị ka anyị malụ na-ama na-eji onwe anyị. Anyị mesikwa di m sojesie ka anyị lapụ siti ebe a nọ wuti nwa wuti nwunye bịazie siti ọzọ. Anyị sikwa otu a wee chenjie. So aka na-ebu na-eme ife salon, di m na-ekwoyarịkwa. So emesizie nke ikpeazụ a kịta ọ bụ na di m nwetazie ezigbo ọyi ya nwoke nọkwa South Korea. So o wee mesie wee bụ na South Korea to Sauti to akwụkwọ Sauti ba South Korea visa free. So di wee decide ya ka ọ gaa South Korea because o nwezi ife na-eme n'obodo. Di wee gaa South Korea, that was last year. So ọ pụta this year, mụ na di m wee kwụsie na anyị edu ka na mụ ya gbadabazi because ife na-emekwu n'obodo na salon enwekwu ozi isi ka nnabazie na Nigeria, ka di m sizie South Korea bịazie na-anatazie Nigeria ma ọ chọọ ịnata. O wee bụ na emesi plan ka anyị esi wee naba last year, ọ bụ na o nwere isi because of na nwa obodo na ọ dịrị isi ikpe ya wee na. O wee pekwa this year wee na-agbakwụkwa mbọ na-esi ọnwụ ka mara ma ya akpọnwụ nwa anụ wee naba. Mụnwa chọzi ka mkpọrọ ya naba. O wee bụ na o nwere isi. Aka na try kwa ka mmarụ ka m esi wee menwu wee kpọrọ ya wee naba because anyị esigo na city ebe ya na mmịa ọga m na mmịa bi wee pata city ọzọ. So onwezi ihe gbasara anyị na ndị be nke nwaanyị a, anyị na ndị be nke nwaanyị mụrụ nwaanyị obodo. So na anyị na-emesi n'aka onwe anyị. So beti ife na-achọ ka njụta from ndị mmadụ bụ o ekwesị na mma akọwalụ nwa na mmịa bụ nwaanyị obodo na ndị na mmịa anwụgo, and na anyị chọ na ka ọ mara ma onye nwere ike inyere anyị aka iji wee nwee ike inwetanwu ụka anyị esi wee kpọọ nwa wee naba because a na-eji anyị kwadosie imedi akwụkwọ ka ịkwado ka o esi wee na apụkwa ajụjụ anyị ajụba ajụjụ anyị a na-ajụbịa a na-ajụ m gbasara nwa bụ ife na-agbagwoju m anya, and a sị na m eweta ife na-gosi na ọmụnwa mụrụ dị nwa ije nene nke a na-akpọ ndị oyibo na-akpọ DNA iji gosi na ọmụnwa mụrụ dị nwa, and na di m ya ewetekwu nke beti na di m merụ nke ya wee desi ya ọ dị na anyị dọkụmentị ya nke di m gosi na ọnwa mụrụ dị nwa nọ nke m nwazi. So na ma mara m nwego ndị si otu a wee kpọnwụọ nwa wee naba wee si obodo a wee naba wee na-asị ka m jụọ ka ikwupụta ife a na akara mgbasa ozi go nwa onye nwere idea ka e esi wee mie ka m si ebe a wee marụ ife mmemme maka na ya bụ ife karịzie m mmezikwa enu mmaanị ndị mmadụ a na-enyesi m ndụmọdụ dị iche iche na onye nwere isi nkwadosiela si ya ọya sakwa this year again ana m akwadosikwu ya ike ka mmadụ ma nwere ike idu nwa wee na before December. Biko nwa onye menwugoro ife dị otu a idu nwa ọ na-abụrụ dasị nwa ọ na-abụrụ onye nwa mụrụ wee du wee si obodo a wee pụọ because di m kwuru ụgwọ isi nwaanyị a and di m kwuru ụgwọ isi nwaanyị and ọ nụrụ ya anụ and nwaanyị anwụgo. So mụnwa stand si na ọmụnwa mụrụ nwa and again agwara m nwa na mmịa bụ nwaanyị obodo na mmịa nwụrụ ama ọ na-akpọ m mma
mama nwa akịta anụ adị nwa anụ akịta anụ adị 16 years ọ dị 16 years last year anyị na-akwado ka anyị pụpa but this year na ọ na-aba 17 years so ha na-akọwara m sị m na iwu bụ na ọ ya eluli 18 years mana iwu na ọ ya elu 18 years ma ọ bụrụ na nwa na-abụrọ gị nwa m bet nke na-abụ na ọmụnwa m ekwe ọ nọsikọ na ọmụnwa m ya bet still ndị mmadụ na-ediscourage m so nsị ka m kwuo ihe a ka nyere m aka gbasa ozi a n'efere mba ụwa ka mmadụ ma nwego onye nwaanyị obodo mụrụ nwa m nwugolu nwaanyị ọzọ kwuru nwa wee naba ka m nwetakwa more idea from ndị mmadụ because na afọ na ndị be anyị bụ ndị Igbo ụmụ nwoke Igbo na-esonyere n'akara mgbasa ozi gị nyere m aka gbasa ozi a ka mma ma nweta advice from ndị mmadụ mara ka m esi wee gaa wee mara ka m esi wee duru nwa wee naba na anyị chọrọ ịna m anyị achọghị ịlapụ South naba because enwere m nwa mụtara m dị m nwa ọ nwa bụ ka m jisi wee merụ nwa and amara ka m esi wee bịa na eji ya kịta gụwasị ya na mmịa ahụgora mmịa bụ nwaanyị obodo because afa dị m ka ọ na-aza so and ọ na-achịkwanụ ka a na-echesi na olu 18 years ka ọ ya enweta ID ya beti na anyị na-esigo ka anyị were paspọtụ wee mara ma ya naba emesizie ka amazie tụ amara m ihe nwere ike ime biko nyere m aka gbasa ozi a n'efere mba ụwa biko na ọ dị m ezigbote mkpa biko na onwe onye nwere idea n'ihe gbasara idu nwa na-abụrụ that's nwa nwaanyị obodo mụrụ mana ọnwụgo then gị nwa bụzi nwaanyị Igbo mụrụzie dị nwa that's nwa mara na ọgị nwa ma ifuru ife ọkọwara ebe a achọrọ m ibido n'isi ọkwa ka vidio ya dị too long onwe onye nwere idea dịrị ife a biko drop ya na under this comment section ka ya nwa wee nwee ike wee fụ mara ife o nwee ike ime ndewonu.